Kedu afa m bụ Nwaada Chioma Ugegbeoyibo. Adị m arọ 7. Tata anyị eme mgbakọ mwụpụ n'okike. Ngwa ka anyị bido. Ka anyị mee 10 agbakwunyela 10. Ka anyị mee ya ka ọ dịla anyị mfe. Ya bụ na ka anyị bụ ụzọ wee mee 10 agbakwunyela 10 ga-enye anyị 20. Ọkala agbakwunyela ọkala bụ 1. 20 agbakwunyela 1 bụ 21. Ya bụ na 10 agbakwunyela 10 ga-enye anyị 21. Ngwa ka anyị mee nke abụọ. 20 agbakwunyela 20 bụ gịnị? Ka ọ dịrị anyị mfe ka anyị mee 20 agbakwunyela 20 ga-enye anyị 40. Ọkala agbakwunyela ọkala bụ 1. 40 agbakwunyela 1 bụ 41. Ya bụ na 20 agbakwunyela 20 bụ 41. Chukwu gọzie unu niile. Afa m bụ Nwaada Chioma Ugegbeoyibo. Ọ bụrụ na ị chọọ ịnene ọzọ, sọbskraịbụ na abụọ.